wee na-akpọkụ ha ka ha bịa n'ọjị a na-akpọkụkwa ndị ichi niile na-adazi Nnukwu ji egoro ife ka ha bịa n'ọjị a na-akpọkụ ha na ndazi Nnukwu ka ha bịa n'ọjị a anyị ka na-akpọkụ ha na-ayọkwa ha etu ha si eme anyị mmemme a na-akwado ka o ruo n'isi njedebe ka ha durokwa anyị ya bụ tata emesịa mmemme a onye ọ na-asa ebe dị iche iche bịa ọ narụkwe ụkwụ ọ ga-eji n'ala ebe o ji ya ka nke o ji wee bịa wee na-ekwu na ọ ga-adị onye ọ na-abịala ebe a mma wee kwuo ife ọbụla onye bụ n'obi wee ezigbo ihe bịara ebe a Chineke ga-emeri ya anyị ga-ata zọji atata leta gara na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ezan isi mmiri. Ezan nna ya lugo. Ezan udemezue. Ezan ibe chukukulu. Ezan akpọkọ odike. Na-adazi Nnukwu. Hey, oje ka ome. Uru mana paga ya ebe. Arize Chineke. Arize ndị elu, arize ndị ala. Arize Chineke na-emere adazi Nnukwu ife. Aha, anyị jee chairman ụmụnna. Nwa nwere ugo, ngwa. Ọjị abịa nọ. Ndị be anyị si na-ewetara ọjị wetara ndụ. Anyị amago n'ihe ọjị na-represent. Anyị na-ekele Chukwu na tata ọkọnọkọ na-agba ha n'aka anyị nọ n'yanụ. Na ije anyị bidoro since 4th wee ruo tata anyị nọ na the 7th day maka na kwa ụbọchị anyị na-aga ọfọ na-asị o Chukwu biko dukwa anyị ka anyị mee ife a ndị enweghị nsogbu ọbụla ka anyị gọọ ụbọchị abụọ ka anyị gọọ ụbọchị atọ ka anyị gọọ ụbọchị anọ wee ruo tata wee ụbọchị 7. anyị wee na-asị na nwanne anyị nwoke bad afa si na ụdị ya ezue anyị wee na-asị na tata na ụdị anyị ezue Chukwunna biko bịa nọnyere anyị ka anyị mekwuo ife a tata na-enweghị nsogbu ọbụla na onweghị onye mkpọ ya ga ndị ya dị ebe a ga-abịa anyị agbakọ ebe a rie ife ṅụọ jee afọ zụọ afọ nachigata azụ ofu aka nwe onye ọ na-enwe ike nachigakwa ebe niile o si biko anyị na-asị Chukwunna ka anyị gọrọ ka o lere ya meere anyị ife niile anyị na-ayọ n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Onye enwewere ugo chiamanụ ụmụ ezi biko na ebele jidere omeni ka ọwa Chukwu okike nwe Adazi Chukwu nwe ọkpụ na mgbarokoro ụmụ afọ Adazi Chukwu nwe ụba Adazi Chukwu nwe ọganihu Adazi Chukwu ọma ya ekene gị obi n'igwe nke atọ ya ekene gị eze oriri anya ya ekene gị anyị agbahapụla ndị na-ekene gị n'ihe ọma niile na-emere anyị ọwụ na ndụ ọwụ na ahụike ọwụ na ọganihu Chukwu oke n'ihi ihe ọma anyị na-emere ụmụ afọ Adazi anyị si ekele dịrị gị ịja mma dịrị gị mbuli elu dịrị gị isi ala n'ime ala chasịara gị n'ihi na ịbụ Chukwu ịkwesịrị ịbụ chi ị ga-abụrụ anyị chi ebighị ebighị Chukwu oke ka ị na-agọzi ndị na-agọzi anyị gbara onwe ndị na-akwadokwa ịgọzikwa biko arụ anyị ụsọ ọnụ ozughị ile gị ekele mana nchekọta ebe i mere nke a ekele dịrị gị dịkwa onye na ndị ọzọ ka ya emere anyị n'iru gọzie nwoke niile si na Adazi gọzie nwaanyị si na Adazi gọzie ụmụ anyị ma nwoke ma nwaanyị Chukwu okike biko onye nye ha gbalụ mbọ nye onye nye nwoke gbamanye kwuo ya nwaanyị maka nwoke dị mkpa nwaanyị dị mkpa onye ruo na arụ na nke ya mgbe ochie ka a na-asịrị tata nwaanyị n'ife
Chukwu ekwecha ka anyị nọ Nairobi anyị ga-ekpasu oge iwe mana ihe anyị na-ayọ gị bụ anyị were oche nwata wee kwuo Chukwu oke were uche okenye wee nabata ya gọzie ya meere anyị dị ka ụmụ gị gọzie ichi niile anyị bịa taa ihe niile anyị na-emesi nsie abalị saa taa mee ya ka ọ bụrụ ihe anyị ji wenye gị otito gọzie nnukwu eze a n'isi mmiri ana m ayọ n'ihu na mbụ n'ihi ya bụ nyere m ya bụ akọ na uche maka ndị gboo si na akọ bụ ndụ uche bụ akụ Chukwu okike nwa olu ga ya oge amamihe ahịa eze Solomon onye ọlụ iwe nye ife niile anyị mmadụ n'ụwa akwụkwa n'azụ na asị Chineke okike abịọma gọzie ekele ịgọzie eze Solomon ka o wee chịa anụ ndị inyere ya n'aka duo ha gbaziere ha cheere ha ma mere ihe aha ka ya masịkwa eze Chukwu oke abịọma maka ọma na-emechi ya mmadụ na-eche gị nwa Chukwu n'ikpeazụ na ekele na oito na ọjị a taa ya ka isi ata anyị waa ya ka anyị talụ ndụ talụ ọganihu tara ihe akụ tara ihe enwe talụ n'ilu na mburu talụsi ihe ọzọ anyị tọrọ ọjọọ Chukwu oke n'aha eze Chukwu nwa m onye ekike nke ụwa niile n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị ebe n'ọjị a ka ajụ mma ekwuo ka o mezuo n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị bọsị oye bọsị nkwọ bọsị akụ bọsị eke eze a n'isi mmiri eze a n'ife Chukwu kwuru eze a na-akọkwu dike eze a na nke ọ na-adị Nnukwu na-abọ
Nnukwu na eze na ndị nwe ọzọ ọhụrụ uye kịta wute klachi ndị Nnukwu na ndị eze Nnukwu na-ahụ ọtụtụ inye ego igodike ezue eze ọtụtụ inye ego na Thank you. Yes, so yes. Ọkụ ụgbọ ịdana, ọ nọ n'ọgbọ ịdana. Ọkụ ụgbọ ịdana. Ka nkerekwa n'ụdị ife, ọkpara omeka. Anyị na-asị ada alụ. Na-ekele onye abụzọ eze orijo. Ọ gbara ike na these 7 days. Mana ọ bịa na ọkịta, oge na ile mere. Yes. Ekele the East Point magazine. All the way from Lagos and Oka. Ekele Sonar Digital Video from Oka Konica. Ekele James Namantel. Ekele Gona Amuse on the Shimbri. Amuse Joga. Ayi ekele Guru. Oh, it's all about Pakistan. Akekele na ọ na-agwọ nzọrọ ọgbọ. Nzọrọ ọgbọ Pakistan. The former chairman and National Government Council, Chief Professor Barrister Ken Wogo, Ezana Wachirebelo, Ezana Goilebe, Ezana Ife Belumban, Ezana Tiyerugo. Thank you. Dalo. Nzọpala na-agba ga-abụ uche kịta. Eze na ndị ọzọ na eze na machine ebelo. Yeso. Onye gome.
A medical doctor by profession. He got a medical doctor and the bank manager. They want to balance the equation to balance. Yeah? What do you go, man? Hey! Is that anyone on the board? Is that number one? Is that only Kizuka? Is that on the Nnukwu?
Yellow one.
evergreen. All on point. The evergreen on point.
Odike. Akpọtụ Odike eze. Eze a ihe Chukwu kwuru. Eze a na ndị ọzọ. Belong family. You are very good friends. Stop over. Sinimuna, I'm good. I'm on your. Sinimuna, I am better. You know what I'm okay, dear. I'm going to get better. I can't even know. Wait, very good. You get cheated. I can't. We're going to cheat you. I'm going agwa mi ase na oso George na abia na asi bebe so ni we agwa ni we ni wi e ko te ke bi aka o ya de ge mu ze olo nye fo ke yo ke ri ya go Chief Boss o bia ngoro ngoji o ya de mana Jesus Christ amen thank you ba na ba ma na listen me jara ka ne che we are moving
Thank you.
Oga kẹta ní Ṣùgbìrì, ọmọ sọ́wọ́ àkọ́tún sẹ́ńtà, ọgá àgbọ̀ àkọ́tàtà. Onye chi n'ọzọ, Adamada dị Nnukwu, eze na mgbaji aka, eze na ugo nwa, eze na nna ya ugo. Ọ batanugo! Adazi wuru abada ede! Ọ batanugo na agwada dị Nnukwu! Eze na nna ya ugo! Eze na isi mmiri! Eze na nke ọ na-adị! Eze na udebe ndụ! Eze na agbapụ dike! Eze na wuru n'ode! Eze na diwa ọzọ! Ọ batanugo dị Nnukwu! Ọ batanugo! Yes! Ọ batanugo!
One shooting environment. In Anya, Ekuna. Go back and on you. That is awesome. Go behind. Go behind. Cultural entertainment. Ikaw cinema. Ogini na avion. Why is it too much? We're going to be back.
Adazi